Club of Nigeria, Washington DC branch, United States, capital of the world. Kedu ihe ji mara unu akwa ịdị n'otu n'ịhụnanya nakwa ịlụkọrịta ọrụ ndị ọmụ na-ekwewo ndị ọmụ na-ekwewo ọgaranya ndị ọma njem ọnụ ọgaranya ndị Chineke jide obodo ọgaranya ekwelo ọgaranya ndị Chineke jide obodo Professor Chief Sir Fabian Obi Eloma Eze Dibia One na Mgbidi Founding Chairman People's Club of Nigeria Founder Eloma Foundation Anana Webe Yana Tari Kelere Mulala Mrs. Grace Uzi Eloma First Lady People's Club of Nigeria Washington DC branch Ngala kwesịrị obi dị ya nwanyị ọma nke bụ n'ala Mgbidi Chief Efuosi ihe mee aka na-achị mba ọ bụ isi eke na-esi General Secretary PCN Chief Emmanuel Amechi Afreke One Ọfọmọfara nwoke ka ibe ya mma Treasurer PCN Lọgọ Nancy nne Amechi Ugeze nwanyị na-agụ unekwewo ndị ọmụ nekwewo ọgaranya ndị Chineke jide obodo ndị ọmụ nekwewo ndị ọma njem ọnụ People's Club of Nigeria Washington DC branch ndị ọma njem ọnụ Maazị Chimaroke Nwosu Obi-Wan Ọfọama Achara Omudo One of PCN Washington DC branch Ekweme One of Ụmụ Ime Afọ onye ọ ga-adịrị mma Chairman Admission Committee nke ndị PCN Nne ụmụnne ọma Nwosu Ugo nwanyị nwanne ọma nwunye Dede ọzọ ngadi ya chọrọ nwanyị ma obi dị ya nne Nneọma Nwosu ọgaranya ndị ọma njem ọnụ n'obodo Engineer Solomon Eze Mbakwe ọgọdọrọ kwe nke mbụ ọchịagha dị Sekọn ọpụga na Gwata Azụka Eze Mbakwe ọdịbe Eze Wa Eze Mbakwe ọgaranya ndị ọma njem ọnụ n'obodo unekwewo ọgaranya ndị ọma njem ọnụ ọgaranya ndị Chineke jide obodo Ogbuehi Chibuzo Ogbuehi Chibuzo Ekekwe oke nwa o meziri nna ya Social Welfare Officer ụlọ akụ Ekekwe onye ụlọ nne di ya ndewo di ya Ugo nwa ndewo Ogbuehi Sam Nwagbo Fagokwe International Sayidi na Ike Okoro Omero Hawa na Washington Public Relation Officer ọgaranya ndị ọma njem ọnụ ọgaranya ndị Chineke jide obodo Sazito Mbadefo Chinyere Ugo Nwanụ na-asa Financial Secretary PCN kedu maka uche mba na-ego ezi agha ka ego ọgaranya ndọma njem ọnụ ọgaranya ndị Chineke jide obodo Saedi Ijubi Vice Chairman PCN Udoka